Don ayana no batinano. Oma wufu ya diro, omraguo ya diro. Omraguo no you know na nabati ya. Iya ho boy bu no bi obi we bia no bo starter. Don ase mo no mali de mo na amana nso. Ayana no batinano. Ona bo hupu ohi no rutu agbo. Ayana no batinano ke yede mako we huputeri ya. Bi ihe omo buru we bia. Ihe oma ko zu oke. Ihe oma zu oke. Ugwu na nzida bia nuru onu ya. Don ayana no batinano. Ngba no kwuna n'iru no bo star. People are down. Igbo. Agbara taanu. Etu onye ọbụla si akpọgụ ị na-anara ekele, etu ọbụla si kpọgụ nara ekele. Etu o si dị n'obi ka nzi wee bịa. Mụ na ụmụ Igbo gbakọrọ agbakọ wee sị ka anyị bịa n'ụbọchị taa bụ ụbọchị Eke, Nneke. Ekele ka anyị ji na ndụ ị nyere anyị. Ekele ka anyị ji maka ọganihu. Ise. Awele, arụ isi ike. Ise. Ife ọma niile iji wee chọọ anyị mma. Ise. O wee bụrụ na taa nazabatara m ụkwụ n'Ọkịja. Wee mbịa. Eji m ọjị wee bịa. Akpụkwụ m ife na-efe ya ọdụ wee bịa. Ife niile dị iche iche eji ya wee bịa. Ndị mụ na ndị egede. Abịakwa m. Ndị otu nwoke, ndị otu nwaanyị. Eze nwaanyị mmiri. Abịalụ m wee na-agọ ndụ n'isi nwoke n'isi nwaanyị. Wee kwuo na ọ dị mma ka m chọrọ wee bịa, ọ dị mma ga-elu m aka. Ise. Ọ ga-elu m aka ruo ụmụnne m aka, ruo ụmụnna m aka, ruo ikwu na ibe aka, ruo ndị ọyị m aka. Ife nne na-abịa n'Owu Igbo TV. O wee bụrụ na isi ije nji wee bịa bụ maka nwanne anyị nwoke eji a na-akpọ Maazị Nnamdi Kanu. Enu nụrụ onu m, ana nụrụ onu m. Eke nụrụ onu m, Nkwọ nụrụ onu m. Orie nụrụ onu m, Afọ nụrụ onu m. Egwu wee sio n'ebe m bịalụ bụ ka m besa n'ụlọ etu o si wee dịrị m n'obi. Etu o si wee dị m n'obi bụ na aka ya ji nwanne anyị nwoke. Ọkwa ya ka ji ewere ọjị abịa. Na nsị ada agba aka akpa n'iru. Ọ bụzia na o ji yazi arụ oge ju mamịrị. Mana eziokwu. Ine m anya n'aka nna eji m ọjị. Ine m anya n'aka ekpe akpụ m ewu. Ine m anya n'iru adọba m ife. Inekwu anya n'azụ ma enwere ndị kwụ m n'azụ. Ndị kwadoro m si m gaa n'iru. Ụlọasị aka odi. Ma ya bịa. Ọkwa adagoba ada ụlọasị, anọkwa m n'iru gị. Ifrọ ka anyị si wee bịa. Wee na-ayọ gị. Anyị galụ mba wee bịa. N'isi Nnamdi Kanu. Ọkwa onye anyị ji bịa wee bịa. Ụlọasị aka odi bikonu. Ihe m na-ekwu okwu ya, ndụ n'elu ndụ. Ise. Arụ isi ike n'elu arụ ike. Ise. Ọ ga-eje n'obodo n'ala obodo. Ise. Ọ ga-adịrị ya na mma. Ise. Ọnwa ama egbu ya. Ise. Arụ ama ayazi ya. Ise. Ihe mgbu ama eme ya. Ise. Ọma nọzikwa n'ịkụ ọta. Ise. Ọma nọ n'ọrụ kpọkụsị m. Ise. Ọma nọ ka onye nwere mmadụ. Ise. Maka na gị bụ ụlọasị ị ga-ejele m njem. Ise. Ife anyị kwu bụ ka e nwee nnwere onwe ebe ọ nọ. Ise. Nwanne anyị nwoke a na ife ọ na-ekwu bụ ebe ọ bụ na a chọrọzi anyị. Ebe ọ bụ na-ekebe oke na oke anyị na-elu anyị aka ka anyị nọrọ onwe anyị. Ise ka a na-ayọ. Mana fa sị mba na anyị ma nọrọ onwe anyị. Ọ bụ na ị ma na anyị ma nọrọ onwe anyị, meenụ ka ife a jezuo onye ọbụla. A sị na ụkpana nwata ezuru ezu ọ bụ onye sibe ọkụ. Do anyị wee kwuo wee sị na ewu a nji taa ma ọjị a na-eji m ya wee na-agbalị isi Nnamdi Kanu. Ise. Maka na ọ fọrọ abalị ịtọ ka ọ pụta n'ụlọ ikpe. Anyị na-ewere ikpe anyefee gị n'aka. Ikpe nkwụmọtọ. Ikpe nkwụmọtọ. Onye ikpe mkpeghasị. Ebe ọ bụla agbara izu ma ebe a nọ kịta na-agba izu
ụlasị gbagasịa ya ya gbaghasịa anya ise ife anyị chọrọ bụ ka o si ebe a pụta ise isi nwa eze ada atọ na mba mbanụ anyị maara na ife a na-eme bụ oke agụ ngwa ada atọ n'akụkọ ikuku bugharịsị ọdụ igwe ọ mara ọ rapụ ya ọ ga-anata ise o ji ife nwata wee n'aka elu aka na onye ile ọ ga-ewetu ma nwata na-eziokwu were ifie onye egburokwana mmadụ ogburokwana egbe aka afọ n'onye ọ gbara mana a sị ka edebe ya n'ụzọ Chukwu abịa mado tetala ikpe anyị ụmụ Igbo niile ebe ọbụla fa nọ n'ụwa a gbaa gburugburu ejikwa m isi Nnamdị Kanụ wee na-agbapụta fa nche niile ebe fa nọ ise a ga-adọkaba akwụkwọ niile a ise ma ndị eji dọketị famụ ife niile a ndọkasị Akodi igwe gaa njem igwe nyiri ọnyụma igwe nyiri ụzụ ife ga-eme on the 28 dike ọnụmba dike teghete ọ bụrụ na o si ebe a pụta aga m eji nke ka nke a wee bịa ise aga m eji ezigbote ife na-efeghe ọdụ wee bịa ise bịa nye gị ekene ise biko meere anyị ya ise o nwerụrọ mgbe m batara na mmiri a bụ las Akodi igwe ife niile nyọrọ ime alụm ya igwe ọnyụma igwe nyiri ụzụ you have not disappointed ama na ị ga-eme nke a ise Nnamdị etu esi jidie anyị fụ n'ofu akwa ka ọ na-eyi odo eli nri ada enye ya ezigbo ọgwụ Chukwu abịa ma ya ka anyị ga-ekwusi ka o si ebe ahụ pụta ise anyị gbakọrọ agbakọ wee bịa ije enwere ife ọbụla anyị ga-eme anyị ama n'usogbu ndị bụ egbe ọgụ fa ji egbe jide ada agba aka eti mana ife ịba anyị ji bịa bụ eziokwu a ka anyị ji wee na-aga domeela anyị ya ise mụ bụ n'owu Igbo otu aka si wee nọrọ ebe a wee na-ekwu ya ọjị ya nji n'aka aga m enye ụnụ ya jide na ya n'ogbe ise ka ụnụ nwee m ya na ndụ ise jide na ọjị ya n'ogbe ma ụnụ nwee ya na ndụ ise ọka akọkwana ya ụkwụ akpọkwana ya mbanụ ọ ga-adịrị ya na mma ise lee na ọjị ya lee ya jide taa ya n'ogbe nke a mụ ji ya wee bịa aga m enye ya ụnụ ụlasị agba oge gị nwe nke a nwere gịnị a na-azụ ya ụzọ nna dị ọcha ngwa n'ọkụ n'ọkụ ka eji emebe onye ekpenta mba jide ego n'owu jide ego ụzọ nna dị ọcha gọpụ ọjị ka a wapụrụ ụlasị ọjị n'ụbọchị taa ị na-anya ife ihe oji na mmanya na ọjị na ihe ọnụ na-eri ngwongwo na ngwongwo ezumezu ya ezuchana n'ụbọchị taata ihe a bụ ngudo ije mezuo ori ya nọ ngudo ka edi ji eri aja mee ya n'oge mee ya na afọ mee ya na nkwọ ise ahịa na ụbọchị na anọ doo mara ire ma nga mara nsọ na nwata ma nna ya ma ndị mbụ ha ndị mbụ ahụ bụ ndị okenye ahụ bụ ndị otu ahụ ya ka ọ nwetara ngịga wesị ka unu kunie n'ije unu ekwela ka ya kunie n'iwe ya na-eme mmanwụ n'obom ụlasị kunie n'iwe ọzọ ya kwuru ọ bụ ihe a ya ji n'aka oke mmiri m kunie n'iwe agha kara aka dị eri ngwọrọ kunie n'oge ọgụ eruo ewuchimo kunie n'iwe mmiri ka mmiri asị gị kunite nuo oke mmiri na-ebu ogwe kunie n'iwe agha kara aka dị eri ngwọrọ kunie n'oge ọgụ eruo ụlasị Akodi kunitenu ise onye ji nwanne ya ga-achọ nwanne ya ma na-eziokwu igwe nyiri ọnyị ma igwe nyiri ụzụ eze nkọtọnkọ nyiri nkwuchi dike ọnụmba dike teghete ee ha Akodi igwe ma na-eziokwu anyị na-achọ nwanne Nnamdị Kanụ bụ nke anyị o aka ọ bụ na ji ya biko hapụrụ anyị ya o hapụrụ anyị ka nke anyị wee dịrị anyị ọ gaziri agazi ọgazi a sị na ochie dike chụọ aja dịka o were anya ndị mmụọ n'aka ihe agba n'aka na-ejiri enyi ya na ndị a na-edebego ha n'ọsọ edebere ya n'ọgara ha rie ha ndị asị na ọ ya abata mmiri rie ha ise eze nwaanyị elu rie a na rie ọjị ya otogori nwaanyị ga-agba oge oku na ọ gaziri gịnị a na-agba were kpọọ oge oku ahụ
kpọkuo ndị mbụ kpọkuo ndị egede kpọkuo mmụọ na mmụọ wee kpọkuo a na aja na ndị mmiri wee sị biko na unu gbagota otu nwoke otu nwaanyị gara ndị otu ndị otu ọbara ihe ọkịja jide biko na ihe ejiri aka eze nwaanyị bi n'oke osimiri ọ kwụrụ ọgwụ arụ ahụ agadi nwaanyị dị ime na-asụ n'ụwa nni ndị iji eke wee mere ọna ndị iji eke wee mere jibido nne na-ada anwụ anwụ my ageless mommy ọ bụ n'ihu ka m nọ wee na-ayọrụ a sị na onye eji nke ya adọrụ kirikiri na ya na-adọ kirikiri polisi ya were ihe anyị na-ekwukwa n'ihe abụ na ọka oke nke anyị wee ruo anyị na onye ji nwanne ya eji ya jụ ese nwanne ya a sị na anọrọ okwu onye oru azụ na-anaji Igbo niile Nnamdị Kanụ bụkwa n'okwu onye n'ime anyị wee na-akpọkuru nne nwe mmiri nne ọra niile nne na-ada anwụ anwụ agadi nwaanyị dị ime asụ n'ụwa nri ofu oke osisi na-ekwu na korota mmiri ka mmiri na-egbu ọmụma ihe njiri dị ebube ihe na-enye m ndụ ihe na-enye m ọṅụ bụ na asị m na mmiri wee dị maka na asị na ọ na-eme onye mara ebe o si amarị ya ọra ndị mmiri akpọkuo m ụlọ ezumezu ndị mmiri akpọkuo m ụlọ aja na ndị mmiri akpọkuo m ụlọ wee kpọkuo mmiri o si ya wee dị ụwa wee kpọkuo mmiri nọ na be nna ya wee kpọkuo mmiri dị na ala Igbo niile gbaa gburugburu wee sị unu biko nunu nọọsụ na oge ihe nwata wenye aka elu aka n'obi iro ya wetuo ya ọ bụ n'isi nwanne anyị ka anyị na-ayọ ọ bụ ka aka ji ya nụ ka ọ hapụ ya nụ n'ọdụ asịkwanụ si gbuori ya nwoke ma ọ sị asị gbuori ya nwaanyị nọọsụ nye ya oke nke ya ka ya rie nọọsụ na mmụgo ruru agba ọkwa n'oke nke abụkwa na oke ruru ya nụ n'ọnya ka a na-anarị ya ya wee si biko nunu na ya etichakwanụ nwata ihe si anya ebe n'akwa nne m nwe mmiri biko ụlọọsị aka ojii a sị m unu jebenu ndị ịta nkwụmọtọ unu ga-ete ikpe n'isi Nnamdị Kanụ dịka ka a na-akpọpụta ya na kọtụ na 28 ekwu m ka eziokwu pụta ikpe ka nwere onwe bụrụ nke ya aka ọbụla ji ya nụ ya ahapụ ya ya asịkwa na ha ahapụ ya ikpe dịrị ụnụ na ya a wee gbe okwu a wee nye ụnụ n'aka wee unu ga-ekpegasị ihe niile ekpere n'isi ya na mmụọ okwu niile ekwuru n'isi ya na mmụọ a sị m unu ji akọgharịbị ya agwụ niile nwoke kedoro ya agwụ nwaanyị kedoro ya agwụ nke ekere ya na mmụọ ma nwanne mmiri a sị m unu ji akọta ya ekwu m na nwere onwe ka m na-ayọ n'isi ya ka m na-ayọ n'isi ya ka m na-ayọ n'isi nwoke ka m na-ayọ n'isi nwaanyị onye ọbụla bụ onye aka ji eji onye ọsị aka eji ejikwa enyi a sị na onye mmiri esi n'isi asa ya na mmiri nwanne isi n'isi ọsọ ewe nna akpọkụ nne mmiri isi unu biko nunu ọrụ akwụ mmụọ ọrụ akwụ mmadụ nke nwoke tiri n'isi ya nke nwaanyị tiri n'isi ya a sị unu ji asachapụrụ ya maka ọ na-apụta na kọtụ ma nwere onwe ga-abụ nke ya etu anyị kwuru ya ka ọ ya adị nwa agba mgbochi ya mmadụ agba mgbochi ya ma nwoke ya sị ka ya gbochie ya ana tigbuo ya nwaanyị ga-asị ka ya gbochie ya mmiri rie onye ọrụ maka na ọ na-eri ihe eji mmiri were mmiri na-aṅụ ahụ na-aṅụ mmiri ya agbagbu ya maka na ọ chọrọ ihe ọma ụfọdụ ekwu na Nnamdị ya enwere onwe ya nwere onwe ga-ezute ya aka ka ọ na-ezute ya ka ọ na-ezute isi Igbo niile ndị niile na-achọ Biafra na-achụ ya n'ụzọ eziokwu ihe ọma ya emere ha ma ndị niile ihe ọ bụla onye na-eme o ji eri nri ekwu m na ọ bụ ọgazi n'isi nwoke ọgazi n'isi nwaanyị etu anyị kwuru etu a ka ọ ya ụzọ nna dị ọcha ngwa na m ka o ruru abụ anwụgwụna m aka m etukọ shara ebe a anyị kwuru na anyị ga-eme ka anyị bịa anyị nye ndị mbụ nye ndị egede ụmụ ọkpụ ndị ichie anyị arọbụ na-agụ ike nka ekwensu ife ọbụla bụ ike ụlasị ọkịja ụlasị agba oge alụsị nyere n'ọkịja